ndebe mmadụ ka ndebe ego n'ụwa na o nwere mmadụ ka onye nwere ego abịa m ụwa m si na ọ bụ wee kwu ka m bịalụ abịa m ụwa m Ojukwu ojo ta abịago Ojukwu ogo nkwọ ụwa ndebe mmadụ ka ndebe ego mmadụ ka ụwa ndebe mmadụ ka ndebe ego ịmanụ enwe mmadụ ka onye nwere ego inwe mmadụ bụ ife mma ụwa ndebe mmadụ ka ndebe ego mmadụ ka ụwa ndebe mmadụ ka ndebe ego ịmanụ enwere mmadụ ka onye nwere ego n'ụzọ mgbe m na-agbaga na onye ọbụla ga-edo ntị ka ọ nụruo nwere mmadụ ka onye nwere ego awezụba aja na akụrụ azụba azụsịa kpọrọ moto wee naba mmadụ ka nọ na moto Obinna nọ na moto onwe nọ na moto awebulacha anyị wee naba wepụta fụlawo bọda ụgbọ anyị gara wele wele wepụta ịlakonji ụgbọ anyị gara wele wele webata asị eme bọda ọ gịnị yo anachụgharị ụmụ Igbo na-aga n'ihu hey, what do you have there? Stop there. Your goods has been seized. Go and bring 1 million naira. I will baliba, manya fulego. Manuka weje toki ya woke, kena lolo custom. Will for the way, Baba, brother, dolo no jiwa fiamo. Ama mi vengeme Madu kebekino Anon nasime boda within the custom nde jingwa fiamo. Give them phone. Hello, I am deputy controller of custom. The goods you seize there belongs to me, and I want that goods to be released immediately. Hey sir, we are very sorry sir. We don't know they are brothers. Please sir, your wish is our command. Onafugo nuo, abute ngwa kanyi, ebute mbotanyi, saburi ye nabao. Nafamara ibu mundo. Iwe madu bibe ma uwandebe madu kandebe go. Madu ka uwandebe madu kandebe go. Imano ewe madu go nye mwelego. Iwe madu bibe ma uwandebe madu kandebe go. Madu ka uwandebe madu kandebe go. Imano ewe madu go nye mwelego. Maduka ego, o nwere maduka onye nwere ego. O
nwere mmadụ ka onye nwere ego